Amajeke. Amajeke kenga. Na. Mbona ebe m na-aga na ebe anyị na-ada aga, anyị ga-ebe niile. Ego ne? 200 naira. Two gini? 200. 100 naira ka mma. 100 naira. Mana ị kwesịrị ịkwụsị 600. Nke gịnị ji mee? Ekwesịrị ịnaga ego mmadụ atọ. Maka chere kene gị. Kedu na kwara akwụsị? 200 naira. John Benny na-ebe ọtụ 200. Ama na machine ga ebu ngwa m no siri ike. Bike ihe m na-eji ebu. Ihe m na-eji bike na-eji ebu aga. Ama m na kwụsiri ike. Ọ kwụrụ ike chi. Anyị ga na akwatụkwa na mo. Akwatụkwa m na ga-enwe na problem. Dara na. Dara jo, akwatụkwa na mo. Do you know him? Ima my capillary. Jesus me. Ika wana reja sun ngiri Igbo eba. Eruko mebe nneje. Lebi ka tiho ina de eru. Meko ego na nkwuru gị. Ego na ka iga nyem ihe ina nyebe de mbo. Ai Chineke kiri. Ki ba ka kalalom etika mume. Mekwa ngiji maka na dangerous. Mekwa ngiji maka na dangerous. Dengidi. Kiri kan ji aka yanwanu. Since ikwo m na-aga, ina m gbucha gota na garop. Ma na-eje ga ka nwanu je kwu okwu. Imagine na iwu ibe anu. Ibu gịnị? Imagine na iwu ibe anu. Hey. O mi mebiri ụzọ. Imagine na ụzọ Nigeria enwede ụzọ dị mma. Imagine na enwede ụzọ dị mma na ala no. Afuna na Igbo onye kwunu ka nwoke. Ke ụzọ ụzọ arịdị m ụzọ dị plumpy. Iwu dị ụzọ dị plumpy. Pro gịnị? Ifuna na merikwa gị. Iburu m na asụ m na garop. Iwa. O biri nnọọ ka ala mọpụta n'ime akwa nyi. Ọ gịnị dị? Eziri gazi. Achọkwa m. Buru ngo ebe na gara merube. Okwu na ụka. Ịkwatụkwara m. Ndị ogolo akpọ m na kiwe start ya. Ego na ihe m ji ọkpụdere na biko kwen. Gabanụ na ahụ. Aganụ na ahụ. Ka mgbọdọ ọkpa m na ana. Ịpụkwatụ olu. Kọsị mmanụ kwa ndo. Mwe hewu. Iwe obe Golgota. Iwe obe. Christ bugere no obe kiye. Buru ya na Golgota. Iwe obe ama ebuge go no ya buru ogo Golgota. In fact, agadi me ebuga Golgota. Ngam ga dawa go na Sodom. Because he would obe na ebaga Golgota. He will cross. Heavy cross. Ama ebuge go no te bu ha go. Iwu ro nwe gida nwatalim. Cha. Bu awon no ye mati bi. From n'ụzọ. Mama so gwa onye kara no n'ụzọ.
Nga were Okwu n'ụka. Bịa. Elegheri ha. Ego na 200 naira. Ego ibu nkọ. Ibu gịnị? Isi m ibu gịnị? Ibu gịnị? Ele ibu iburu ledam na azụ gị na-asị m ego. Kwa bịa nye m ego. Ọ dị ka iwe onye Okwu n'ụka. Ọ dị ka ịmakwa onye nwụ gakwa ga-aja ajụjụ m. Gakwa ga-agajiri ajụjụ m. Ahụ m iwe onye Okwu n'ụka. Gakwa ga-agaji ese m. Gakwa ga-agaji ese m. Paịkwa n'ime ịmụ wọdịwaịdị ka agaji ese m mụrụ onye ụdị mmanụ ngwụ. Adịkwa m ete ego rọbish. Onye nye m rọbish m nye trọbụl. Nye m ego ibu. Ibu gịnị? Isi m ibu nụ. Ibu gịnị? Ihe dọbara m n'azụ ọwụnụ. Gịnị dị ya? Ihe dọbara m n'azụ kamgbe ya na-anyị gbujege m. Ịma heavy load iburu m dọọ ya m n'azụ m. Nna edi ya kamgbe. Gị loto gbaa m aka. Nwaanyị nye m ego ibu. N'egono gị. Ihe na-amaghị dị n'isef na ndọkwasa gị AC n'azụ. Isi na ịdọbara m gịnị n'azụ? AC. Ịdọbara m AC. Yes. Ihe awụ C. Si. C ka ịdọbara m n'azụ C for cross. Ihe awụ obe ka iburu ya dọwa m ya n'azụ. Isi m elew. Elew ga-elo m n'ihe. Nye m ego ibu iburu. Ego gịnị? Nye m ego ibu m o. Ngwa kwụọ ngwa AC nye gị. Maka Chineke gị ga-akwụ m ụgwọ ibu nụ. Ndụrụ ọgụ n'ara n'ugbu a tapụọ ya mmiri awụfucha nga onye ọbụla aṅụrụ. Onye aṅụrụ ibi aṅụrụ. Mmịa m enwere. Mana nye m ego m o. Nye m ego m o. Nye m ego ibu m. Maka Chineke nwesi ike ịpụ. Nye m ego ibu m. Ị na-achọ m okwu. Nye m ego ibu m. Nye m ego ibu m. Gị buru ya nga dọọ m ya n'azụ. Ịma bag simenti ole dọrọ nga. Ịma akpa mmiri ole nọ nga iburu dọọ m ya n'azụ. Were cross of Calvary dọkwasa m ya n'azụ na-achọ inyigbu m. N'ụzọ ya ma taịtọla gị. Gị n'ụzọ m taịtọ ya. N'ụzọ m taịtọ. Ọmịka iji kala lụ. Eji m sekọndụ gị. Ọmịka iji kala lụ. Abụla gị ka ntị. Ha jide. Ama afọwa gị ụda arụ. Maka amaka. Gwa m ụgwọ m. Mịka ị na-ekele elu. Ị na-ebuli m elu. Chifu dị ka m. Chifu ịmụ esiri esi. Sikwa m ihe ọma. Nwa na-amadụ njọ. Erighe n'ime ọbara nwatụrụ. Gị were ara bụrụ ka dọọ m ya n'azụ mbụ ya na ọbụ ekwela akwụ m. Emego m. Ihe nwoke na nwụrụ na nwoke na ala nwụrụ ka. Ka ịmụrụ ike ya agwụta. Gị na-ebuli elu. Bụ ha mo. Maka nlali elu ịnwụọna. Gị bulie m elu yọyọ na yọyọ ayọsị gị anya. Emego m. Emego m. Emego m. Ọkwa chifu ka m woo. Ọkwa chifu ka m woo. Nye m ego ibu. Ego gịnị? Onye ibu. Ihe na mgbe na esi mesa gị n'arụ. Emego m. Ị na-amụkọ m. Emego m. ọwụwụ na omume ka unu mejere ọ nwunye m ka unu mejere nne ịhụnanya ya nọ na ya biko gbara